N'Imo, ekele m unu. Asị m ka m mee voice note a maka kemgbe Saturday. My sister, second eldest sister, has been the point of contact of kidnappers who kidnapped a vehicle Kaja Anambra through Onitsha Road, and Gide pastor kidnapped with 10 others. Then I check in the upper last. Eventually, I will number my sister. Boy, see, and I had one year working. I had 10 million or he boy rare his parts. Yet you was learn 1 year working. Yeah, for my other brother. Yeah, as I have one young working. Yeah, you are brand boy halfway again. See, let that brother uncle have one up boy. See, your brother pastor. Not his pastor, not his stupid Jesus and all those things. Anyway, Jijiria came by one of my no panic attack because onye nke tọrọ di ya, who happened to be a supermarket merchants of supermarket no ụmụahịa ndị bi ụmụahịa ga na-anụ Obiora supermarket, Ndubeze supermarket, and a couple of them, all the man, they kidnapped him. So that panic, my sister now. We came by Hannah boy. The bottom line, bro, yesterday, they were 10 million. Hasibu now 15 million. Bagidea beer na 10. They 10 million. Gabuiha. Munye the man were together with 50,000 ojina kasi and when I release the game, my condition on the Jiba motor. The 10 million, the 50 million. Yeah, Ruzi today. I release the apata. Him jina kaka wana this thing happened in Imo State. Hasna Hames return back. Take back a hand, let her go over. But how it happened was that I was on a checkpoint with full Nigerian uniform, either police or army, whatever. As a driver, to a chemo when you have a driver to another person enter the vehicle. How was a driver in here? And as the 10 passengers went somewhere. Hanya. They reckon not on the vehicle back. Yeah, they were heading back. Eventually, that's how they found themselves more here. This is that over a road, over on Nature Road. I find his own way anymore here. I think it's either Mark or here or drop or a. So, but him, my voice note about what the pastor said. The pastor said, had the 10. 4 people named her mother, they are not and they shot them instantly. Now, the fire baburu. N'otu ahụ a na-agbagbu ihe ka ndị na-abọ mmadụ na-abọ ya na ka a na-abọ akwụkwọ aka separate organs na ndị na-azụkwa ha na-abịa na that Imo State. Ya nwa ha bịara kegide n'eriri
ụkwụ ya abụọ kpọwa ya isi n'ala ka ya agba ya boot. Mana the shocking thing bụ na ha si ya na ọkwa ndị Igbo si na ha na Fulani ga-eme that they are here. Na ha ga-egbugide Igbo one by one na-egbu ha until there will be no men left to challenge them, and then the full blown out war will come. Now they have come, and that this place forever belong to them. Ihe a bụ ihe ha gwara pastor. Then pastor akpọrọ ha baa. Also there is a camp, existing camp. Na ihe ya hụrụ dị adịghị less than 300 men. Not less than 300 men. Na ha na-apụ na-abata ndị na-aga azụ ihe oriri na ihe osisi ma ndị na-abụkashi mmadụ n'otu a ka anọdụ ya n'ime ọhịa. This will be between I don't know, so between that anyway, this thing happened in those over on Nature Road, as they said. I'll say 300, not less than 300 men. And otu ebu ha bata. The next day, na-ebuku ndị mmadụ bata. Ihe m ji na-ekwu ihe ahụ maka ịma na-ekwu ihe ndị mmadụ feel that ịpụ na streets ga-ehụ ndị mmadụ eju. Ndị Igbo enweghị plan, ndị Igbo enweghị strategy. Onye ọla na-amali elu. Ndị na-agbọ bekee na-agbọ, ndị na-echi echichi na-echi, ndị na-aza this and that. Na nekana na-agwa ndị mmadụ na anyị dị marked out for extermination. Achị na egwuregwu. Ọ bụrụ na ihe a mere onye ọzọ, say story, but this is directly from my second eldest sister, pastor ya. Na ndị mmadụ nọ n'ime ọhịa sị na ọkwa ndị Igbo n'otu a ha nọ here ka ha nọ n'every state. Na they will go silently na-agụrụ anyị before they unleash a full-blown war. And they have statistics of how much we are reducing. Ọ bụrụ na ihe a metụta m na through my sister, maybe ị gaghị anụ ya, ndị ọzọ agaghị anụ ya, and you think nothing is happening. Anyị nọrọ here, anyị gaa meeting, anyị erie ṅụọ, and we think it's all funny. Ka onye ọbụla nwere ụlọ, nwere buildings, investment, one thing or the other, property, and we think it's funny. Here are enemies in our land, and they are killing people every blessed day. And we think it's funny. And I say, onye makwa connection ya na 𝐊𝐷𝐶𝐀, this is not funny. We need to re-strategize why we meet and start talking 𝐊𝐷𝐶𝐀 secure Igbo, because we are out. We are marked out for extermination. Those guys politicize ya guys and happen when ya na-akọ is up to you. Mgbe m kwuru ihe pensioners na-aga through n'Imo State, because my elder sister was involved. Adannem Sonanda happened here in Okigwe Road Junction. Some people thought I was just picking on hope. Until here, everybody is aware of it. Where are those people? I am no 𝐊𝐈𝐃𝐍𝐾𝐏. I check whether all is well. Ndị nke nọ Lagos efile na ha emene
There are mercenaries in Igbo land. Na-agụrụ mmadụ every day. Ndị mmadụ a na-efu. Ụfọdụ kwụọ ụgwọ ha alọghachi, ndị na-akwụghị ụgwọ egbuo ndị na-azụ paasị n'azụ. You check your village, ị ga-ama what I'm telling you. Gaa your village na mara how many families ị nwere ike ịba na one village alone. Ị ga-ahụ only maybe 300-400 people. Out of that 400 people, maybe 100 was in the okay, 60 years and above. Enwe kekpazi ahụ, ndị ka ọzọ ụmụaka, ndị ka ọzọ ụmụ nwanyị. Ihe ọghọm ndị ga-resist obodo. Enwe otu re-strategize and start talking to ourselves. Because ihe face quite dangerous. I don't know, man, I hear none of my sister, I say, no, this is propaganda. And the mother say, na gonna agree 1-1 until there will be no men to resist them. Now, why is I in a full line that they are here? And this place is their own forever. Yeah, Madu Bello Kuru 1960. I said, no, we grew. Came by Ruona. I'm moving that time. It is still active. So because what I want to share. Onye hụrụ maybe I ga share here to organizations, authorities, they connected to wasn't ihe gbasara politicians anymore concerning our safety n'ala Igbo. Ndị nwere ike ikwu ụka na this is one helicopter ha ga-ego ha na-eji azụ one bulletproof vehicle that can go up and do surveillance. But onye ọla gbachiri nkịtị. Anyị na-eri na-aṅụ echekwa na this is life. Because onye nwere ebe ọ ga-ashare here, let people know this is serious. This camp is everywhere. If there are 300 men in Imo State, between that ụmụaka, our mama, that area, ụmụnọha, ebe ahụ mgbudi, ọ na-enwere 300 men, ị ga-amazi ndị in other places. Otu a ka a na-agụrụ ndị mmadụ here and there. Ya wụrụ ụmụ Igbo. Mara na-efu every day. Ndewo.